Negozo, Robaji Malaboro, walk at the name, Mamma, and one also carry also, Mohani Kalilozo. Don't go to walk with. What want to take him, Meligans and Marcos and other Honolala? Who can be a combo, Charlie goes on the Machu to La Tubo, can you have to tell you, only to put the Lago or Chacoli, chicken, Chief Fred Chidi Okoye ya na-etu nwanne bụ ike na nri aba nke ọzọ bụrụ nwa abụọ ọkụ na nri abụ m nne na nwa afọ nri onye ụmụ ọchọkụ Obago village na nri mmadụ ichi ọzọ especially na nri o nwere ebe ị ga-etolue well position ị ga-anọlue ọ dịrị oke mkpa na ịbanyelụ na group or level a ga na-atụghala anya asị ndị idozi obodo abịa n'ife dịka ife a na-echi echi and omenala Igbo dịka the people abroad the Igbos will tell you that na Igbos bụ or rather the Republican in nature. But when mgbe oge elu efo that na a ga-enweri rallying point, a ga-enweri onye ndu, a ga-enweri onye mgbazi onye a ga na-enegala anya dịka a ga-asị o nwee fụ ife ụfọdụ ga-eme n'obodo o nwee ka awara ga-esi wee dị asị kedu ndị nọ ebe ahụ onye dị etu ọnọgwụ ya kedu ife o kwuru ụdị ọnọdụ a bụ ụdị ọnọdụ atụrụ anya na onye ọbụla kpọrọ onwe ya nne na onye ọzọ nri ga-aten. Afọ m bụ Mrs. Chinwe Okoye, abụ m Ada Nri. Ada ọzọ nwayọọ. Yes. Obi bụ nsọ aṅụrị ife niile ga-anọ n'usoro otu o kwesịrị ịdị. Isi ekpere m bụ na ebe Chineke mee ebere because ọ masịrị ya onye Chukwu Chineke wee mee ebere otu ihe ji wee mee. So isi ekpere m na bụ ka ọ banyere ya dịkwa na ọ kwụbara aka ya ọtọ more and more na-adapụkwana so ka Chineke nyere ya aka nye narịko ogologo ndụ na akụ na ụba na egwu Chineke the more. Afọ m bụ Nkiru Christopher, abụ m Ada Ọzọmma, and my prayers for the celebrants is a big congratulations to him. Actually, my prayers for him is that may God continue to give him long life, prosperity, may he prosper in everything he does. Ndi raga afọ ya Chukwu nye ogologo ndụ na arụ isi ike. Otu aka ọ ga-adị. He will always be happy because he has always been a happy man. What I admire most about him, it's not just his resilience, but he's very generous. He's also my role model, not just for myself, my younger ones as well. I'm Mrs. Ifediba Chisom. Omwabu Ozdunwa na wine Ozoma. One Nebike, one of Nri now. He's a very caring man, very loving man, very easygoing man. Like he has been a very good father figure and a very, very involving dad right from childhood till date. I'm happy today for the occasion. I'm happy today for the celebration. I'm happy today for everything, and I give God the thanks because it's not easy. My prayer to my dad is that I wish him long life, I wish him protection, God's wisdom, understanding, and everything that comes with it. And also title is a title that is a ruling title, and I pray he rules with wisdom and understanding.
Yo, I just be full of dogu when I pull it, when I pull it. I just be full of dogu when I pull it, when I pull it. I just be full of dogu when I pull it. Men don't show face. You get it, I'm getting it now. Men don't show face. You get it, I'm getting it now. Watch ya, ya. You wanna go now, what can I do? Watch ya, ya. Well, it's a loan in the Guada dojo. If any 100 carats, swagging up Woko, and when me 100%, fat a lip on my cassette. Chief priest the ball too much, and usually a Jebana net. If I believe the measure, Katata Dikage, I knock on one net gauge, just a solo boys if I get it here. A banji bullet, spray cash, a combination, a con shop, if any neighbor, one a jiggy, everybody could hear the eagle has landed. Talk of the town. Shut down the city. Shut down everywhere. We ain't joking, eh? In it. Original Mr. Flavor. Another. Then they give him standing ovation. Then they give him standing ovation. Then they call him the Grand Commander. The Emperor is presidential. Her Majesty the Queen Mother. Her Majesty the Queen Mother. The mother, their mother, their mother. The Kingmaker, the Godfather. The father, their father, their father. Overall, I say everybody could hear the eagle has landed. Shut down the city. Shut down everywhere. Another. Come on, body with the combo. Come on, body with the combo. The eagle has landed. Shut down the city. The life of the party. Shut down the city. Why oh, why oh, why oh, why oh. What's to brille? Odogu paso odogu. Nebu mada putago ya. Shut down. I say everybody could hear. Shut down the city. Oh no. Shut down the city. Shut down the town.
Paramount, King of Voice, Abagudikis, all of Peter Winnick and King of Voice, I can agree. Now we're grateful. I
anyị kenele unu ihe a weta bụrụ ụmụnna ndị onyonyo anyị kenele unu rinne Adidas na-abịa ngwa nna m gbuo anara gị ọda kenele rinne emudi ọrụ gị ma na-ede gị esikwa ebe tebụl nna m nna m King of boys, I salute you. I salute you. I'm coming. You are highly welcome. Let me also.
Okay. Oh, the new book. Eh? Amụta nwa nwa amụta ibie o. Eh? Ọkwa n'ihe nna nna anyị ha mewe rafụla anyị. Onye na-eme ihe nna ya mere ajọ ibe o. Chidi, ebe ị nọ na ndị ọgbọ na-asị o n'ibe ịchọ ịbanye n'ime ihe enwe na ihe emeka ya nka o. Onwe ndị ya na-asị ha agadi nwoke na-echi ọzọ mana nwere ihe o mee. Ihe echigidie ragide oke dị nna ya wee nọ 100 plus o.
ọwakwa n'obere ibe ka ịba n'ime ibe nwanne anyị nwoke ọkwanye ahụ n'owuluwe ego and ibe eji wee mee ibe enume erikakwa mana anyị maala na ndị nna nna anyị banye ihe akpachie nya tupu emughe anya mụchie ike agbafụcha ahụ a krismas ọchafu ego niile ịtụwu n'ibe enume ihe akpachie mmadụ kwuru mmadụ anyị nwa n'ebe enume anyị ekote ekwe n'okwu na anyị na-agbalụ ekwelu mmọnwụ egwu ọya adịla anyị mma ka ebe niile anyị hụrụ ebe enume ka anyị rikwe n'ihe nọọ ibe anyị ji eri ya abata nke ya eri anyị hụ anyị ya wala ọbịa aka onye ji akụ agbachakwana ya na nwoke ibe o ji ya akụ kwarụ de nwoke anyị si na nwoke fụọ ọ ya adịla anyị mma ka anyị take n'ọjị nwa n'ibe ka ndị ichie na nna anyị taa anya n'otu n'aha Kraịst onye nwe anyị. Allá sobra Okoye Galare, allá mate fila y línea.
Mmanya ọkụ ka ọ na-akụ n'ala wee na-ekele ndị ichie na-adọtụba aka na ntị eze ga-alụ uri ọnwa ọnwa ikele ghere nne ọganarị onye nwụrụ onye nwanne ya ọnya wete ya ọkụ mere ọzọ mma ikelere gị ote gbakere kọrọ ya nkụ ịhụrụ ya ote gbakere kọrọ ya nkụ na ọ nụrụ isi ọzọ mma ikelere gị daalụrụ nne ya all the secrets to resurrection Masala Kale. Now, all those who are here, you are going to make it up.
Come back a bit. Also, my make a theater to work with you. Also, my theater to work with you. Theater network, what the God ever. Kedona to Diego. Oh, we're not to break a corner, I can look at the accused. Okay, what I know in there. Kedona to Diego. Somebody should come here. How come along? So who will go? Man, they see me to work on you. I got a garden you can go on. I'll go better. They get along. Clean and shade. God, that's all we're about to do. Watch Annie, and I put it back there. You know, And I could have back here. How can I talk to them here? Where are the secrets in the name here? I know very well.
Oh,
Banyi atali n'ọkpa wee sị ya gwaba na ọ yara ada kukene enyi aka maka nke na ọ dụrụ izu ọnwa mee ihe o ji bụrụ ọnwa ọjị dị ya n'iru mmanya dị iche iche ụlọ dị ebe gosi na ede anyị ga-enye ohere ka ọ gbanwụ razie nke ya ka ọ gwa anyị ka o si kwadola anyị ọba onye bi ejiwere ọzọ ọgba ejiwe ọzọ ochie ọzọ ọ bụrụ na o jiri ọ na-ewute maka na o nwere ebe ya bụ eluo ndị na-ekwugoro anụmanụ otu bụla anyị nwere na nze anyị nabatara ya mma wee na-ayakwa Chineke mgbowiri anya ọnọdụ elu mana ọgọdọ ịra mụ na ala anyị na-asụ ka otu ihe ibe ọbụla mere wee bụ na ibe ahụ nyere aka ka ebe ọbụla tụpụta ihe ọkpọchikwarị ya asụ na ya abalị onye abalị Igbo na-aga n'ihe ebute ibe Igbo na-aga bụ ihe ebute ibe nwoke na nwanyị ọbụla si n'ọgwụ wee gwụ anya na nkekarị ya gụpụta anyị adakwacha mmadụ amaghị bụ ụmụ ọchọ mana ya na-achọ mmadụ amala ahụ wee zụta anyị ibe ọbụrụ wee azụ na ya adịghị anyị mma adịghị mma aka ọchagoro nwa ibe n'ime ya wee kweta ozi ihe eme ọgwụ egwu ka ihe dore igide aka ihe dore maka na iwugoro ndị be anyị na ndị mba ndị ọzọ bụrụ ndị be anyị na ndị mba ndị ọzọ abụrụ okwu anyị na-eze eri nne ihe anyị na-eze dịka ihe eji aka wee chewe onwe gị ihe ejikwa aka wee gbuo onwe gị na-enwe na-ịchọ onwe gị were aka gbuo onwe gị ọ gara mmadụ ewe ikoro ewere ikoro na-ekoro anyị mana ba ibe ihe na-asọ ibe ihe na-eze eri nne azụ nọ ya adịghị mma anyị na-echukwu otu ya aka izere onye isi izere onye isi nwere ihe emeghị n'ịkwara n'aka ọtọ na ekwu aka ọtọ ka eji mmanụ anyị nwụrụ anyị adịghị bitere anyị aka iwe ọbụla ya abaghị n'ọrụ nkịta ya bụ odere ya bụrụ odere nnukwu si ya chegoro ya na isi nwe gị na-atọ azụtụ ya adịla anyị mba ibe anyị nọ ya adịla anyị ka ndị na-eme mma onye aka nọ nwaanyị onye bi eru echi ọzọ oji ọzọ onye abara anya adịla anyị mma na Chineke bi n'eluigwe na anaghị ọzọ ji ata anọ otu ata n'ime na Jizọs onye nwanyị
n'usoro ndị nri si eme ka iji abịa wee mịta wee tụrụ ugo nnekwu so omenala nri ka anyị na-akwado ka abanye anyị ewegolu nke anya nye anya
ọzọ ka ọ na-echi ọzọ nri ụmụ ikorobịa na-esie ndị ikwu na ibe na-esie ụmụ ọkụ na-esie ụmụada na-eso anụrụ anụ na-eso ibe ndị a niile ka ọ ya wee mechie n'ezi n'ogbu ya bụ ndiji ọwọ kwakwa ya n'ukwu wee na-edugharị ya adị m sure na kava ụnyaa ọgbụ ya anụnwa mbụcha ndị mụ na ha ma paal arụchagbuola mana taata ịbụ na ụlọ adịraba n'anya ibe na onwe ibe dị iche na-eme taa so wee na-akwado ka akọ n'ubi onye anyị bịa onye unu bịa bie na ji aka nri na aka ekpe wee na-atụ unu wee sị na ọ ya dịrị unu mma n'aha Jizọs. Ọ dịrị izi maka na ịnepụ anya fa kwado na-eche anyị ka anyị batalụ fana batala anyị fasị anyị nnọọ mana o nwee ofu ibe jikọla Igbo niile mkpụrụ ọjị anyanwụ ọjị ka a chọrọ na ka a sọọla anyị wee si anyị nnọọ ka ọ kpasi anyị ike n'ala ka anyị mara na anyị bata na ndịkwu ngwuru aha anyị nna m ọzọ mma ya na omenala daalụ nụrụ ime unu na-efu anya ọjị ọsọ ka a chọrọ ịsọ kịta ọzọ nwayọ nọ n'iru anyị wee na-asọla anyị ọjị ka anyị bịa onye na-abịa be nwe ọjị ọrụ ya wafụla anyị ka ọ bịa na-anadolu anya biko na asị nka nkene gwodo unu nabata unu nabatala anyị asị na ọ ga-adịla ụlọ mma o nwere onye amara etu Tinubu si wee debe Naijiria isi ba ma anyị bịa na be emenụ ewee na-eme ibe a na-eme ibe so na-aba ndị bụ ụmụ ọchọgụ ebe ndị ụmụ nwaanyị dị anyị sị ka anyị kene unu ọ ga-adịla ụlọ mma ebe nke si wee pụta mmaji onye ka anyị si ka anyị kene unu kenekwasị unu daalụ ndị maka awa na ọjị chukwu onye okike chukere ụwa ka ebe niile anyị na-ebi ukpe ekele n'ụbọchị taa wee na-asị ka ị bịa iwere ọnọdụ ihe niile anyị eme n'ụbọchị taa ọkwa na ọga anyị nwoke chukwu Okoye na-echi ọzọ wee duru ndị odu wee bịa wee sị ka anyị ma na anyị ma ihe na-eme anyị wee na-asị na ọzọ ọ na-echi na ọ na-echi ka nka na ndị ile ara ahịa ọ na-aga n'iru ndị ile nọ n'azụ ọ nọ n'azụ ndị ile nọ n'iru mana ha ara ezukọ wee na-asị nke onye kwesịe nke anyị kwesị anyị wee na-asị mmụọ riri ihe onye ndụ ya wee ndụ kwụ onye ụgwọ wee na-asị na anyị adị n'o wee na-asị na ụkwụ onye anaji wee bịa ebe a nke na-eji anachi anya amakarị wee na-asị onye ọna chiwa ọzọ na ọzọ amaka onye mee ihe nna ya mere ọ bụrụ ajọ ihe ka wee na-asị na anyị adị n'o wee na-akpọpụ Chukwu onye oke ka ọ gọzie ọjị ka ọ taa anyị n'otu ka anyị taa anyị n'ibe site n'afa Chukwu na ndị ana ojele Igbo anyị kenele unu rinne ọba na-ejede alụ biko ọra na eze ọ bụ na ịlepụ anya kịta ọzọ nwayọ na ụmụnne ya na ọba ha chọrọ ka ha merie omenala dịka n'usoro eji eme ihe ịlepụ anya ọba je ọgbụli efi na ụmụ okirikiri ihe na nsoso oji wee sị ka mee gịnị ka a kwụọ ya aka ọzọ ọba ịgbakwale ka iji mee
etu aka ọ dị ọ gwa ochi ya bụ ibe ikwu ịtọ anyị si ka anyị were obere ife a nabata wee ọdụkwe n'ọzọ ị na-etu maka na anyị ma na ọzọ dị mma ife ọzọ ji wee dị mma bụ ọzọ onye ọzọ bịa na-enyere ụmụ ogbenye aka nwe ụmụ ogbenye a na-akọgbu akọgbu ụlọ ọsị mba ha na-akọgbuzi onye ọ na-eweti ọ na-enye ụmụ ogbenye na-eri ndị etu esi wee mechie ebe anyị na-eri so wee sị na ọzọ ichiri ihe chika nka wee were ewi life cow ebi dị ndụ n'enyi ya ka o chiri aka anyị na-asị ọrụ ọgbụrụ ebi ji ibe ebi a nabo na gburu mana o nwere ka anyị si n'ụlọ na-abịa ebe tara obere arụ wee were n'ime wee bụ enyi ya dịka o wee dịka ihe adịba anyị ndị ọzọ nwanyị wee sị na ha ihe chika nka n'afọ mmanya dị ya mmanya jikwa ọkwa aka ọzọ ọ dị 11 crates of assorted ebulugo nunu anyị ṅụọ ndị anyị ṅụrụ so biko were anyị ka isi ọfọ anyị ọrụ na orike ọbụla opeke mana ncheta ihe chika nka n'afọ ọba asọ ọsọrọ ide na ọjọ́ tí ọjọ́ muẹ́nu ọjọ́ zuẹ́nu ríjẹ́ owó tí ọ̀nà ọ̀sùnkú ẹ̀kọ́ bá lárúkọ ríjẹ́ owó muẹ́nu kẹ́dọ̀ mú nà mú mú agbó mú ọdọ̀rọ̀ wẹ́n ní ẹ̀yẹ́ nù kí gbọ́n ọ̀dọ̀ ọba gómìnà ká mẹ́gbẹ́dẹ́ kẹfà sí ẹ̀mẹ́ o kẹ́dọ̀ ní bá sí kẹ́dọ̀ ní bá sí.
One day you eat welcome. Jesus Christ. Onye na-edu anyị uje na-agwa anyị ife anyị na-eme ekele ngo. Chineke mmụọ nsọ onye na-edu m nsọ ekele ngo.
Peter Nwoko Dibo nwoke afọ onye mwenu ji obi ọma wee na-anabata nwanne anyị nwoke and ụmụọchọgụ na obu nwoke ọdịgbo onye mwenu tata nnekwute ibe ọṅụ na ngwuru ndị be onye mwenu n'ofu nwa onye mwenu na-echi ọzọ tata unu n'anya unu afụ na ndị be anyị na-asị na arara aghara ebe a na-echi ọzọ jebe ebe a na-alụ agwụ so na ya mere ịnanya bụ na igwe mmadụ juru wee na-aṅụrị ọṅụ na a new chief na-abịa so anyị wee na-asị unu nnọọ nnọọ bụ na ọnọdụ a bụ injinia Dozie Ọsọfịa Junior Ọsọfịa so ọ sị ka nnabata unu chere unu ọjị chekwe n'unu ụmụ ibe ndị ụfọdụ nwanne anyị nwoke ya eji wee na-anabata ndị na-abịakwute ya maka na echi bụ nnekwu ụbọchị n'ebe ọ nọ so biko nụ ka o si wee do na anyị na-achọ ka anyị wụọ ọjị anyị wacha ọjị anyị wacha ọjị nwanne anyị nwoke agụ ọgwọ soro ibiele ọgọchazi ọfọ anyị wacha ọjị tụfucha mmanya ọgọ ọfọ soro ibie lee ada eme aka n'ọnụ anyị wee gosichezu na ibe ndị ọzọ maka na anyị ma na ukwu dị unu n'ije so anyị enwekwe na ọjị onye a nawara ndụ ya nọ n'afọ ndụ nwoke ndụ nwaanyị ibe akụ akụ ibe nwe nwanne anyị nwoke ọzọ nwanne bụ ife ihe chika nka ihe eri ụlọ ọzọ echi ọzọ bụ ife ọma ife eji mmalụ nri ị na-anya mgbe a na-agbanye gị atarị na agwa gị sị na from that hour na your life change go and ọpụpụ na mbata gị Chineke a na-edu Chineke ya gọzicha unu etu unu si wee soro ọzọ nwanne bụ ife etu unu si wee solie wee na-eselebreti dịka ụbọchị dịka tata wee sị na ọ ya adịrị onye ọbụla na mma ife ndị a niile ka anyị na-ayọ site na Kraịst Jizọs wee nwe anyị Amen. Ebe esi na ibe ọma bata na be anyị tata na anyị ibe ọma bata anụ anyị na-eselebreti wee na-asị Chineke na-ekwe ọzọ nwanne bụ ibe ma ọ bụ fịa na mbata ya na-echekwa ebe ndị aka anyị na-ayọ sị na Kraịst Jizọs wee nwe anyị nwoke ọdịgbo nwụọ mmanya onye nwenu nwụọ mmanya Okoye agba ọgụ onye nke akpọzi ya kpọrọ ibe ndị ọzọ ọzọ Onyechukwu daalụnụ
n'afọ ndị be Nwaokodibo, I they make the following presentations to you. In a year for if I do whatever, I had the very well wear my film. I had the very well wear someone one day beef. I just see can also on it. Now, na ịnwa bụ ndị be Nwaokodibo onye mwenu nwere afọ ojujuru nne na ụbọchị dịka ụbọchị a na nwa onye mwenu na-echi ọzọ na nri awụrụ ibe ụmụazị onye ọzọ wee na-akpa udo ibe na-emebi na kọmuniti onye ọzọ ya eje mee ka ife ahụ niile na-emebi wụrụ ibe doziri edozi so na anyị do happy na nwanne anyị nwoke from this hour ya na-akpazi udo na nri anyị nekwa anyị fụ akpati mmanya dị ebe ahụ ọkwa ife anyị ka anyị wee sị gị ewetara ewere wee na-akpọtụ ka ewee na-eme then o nwekwa nwe obere ebe ntanta ahụ ebufutekwu mụnụ wee welagacha bikonu anyị so ọzọ nwanne bụ ibe jisi ike Chineke ga-agbago ume gị na ndị gị na ha yi eje ibe ndị a ka anyị na-ayọ site na Kraịst Jizọs bụ onye nwe ọzọ ma bịanụ ọzọ nwanne bụ ibe biko ịgba na o nwere ndị nna agba maka nchọchala aba mmaza wee sị na nwanne bụ ike ọ bụrụ na nsị ka nchịkọ ndị ụmụnne m na were mara aba mmaza ma a rara nke ndị nwanne wee ibe maka ụmụ ọchọọ ka ụmụ ọchọgụ wee maa na o nwere ibe dịka nwanne ụmụ ọchọgụ wee malụ na o nwere ibe tọkanarị nwanne ọgwụ owu nwanne a ka m meride wee bata be anyị ikekwu na some of you aghọtara na wonder kedu ibe jikọ mụ na ndị kedu etu anyị si wee kwụrụ onye ma enu mụrụ anyị mụtara Okoye wee tọọ agbọgụ wee tọọ ọba egbuna agbọgụ ṅụọ nwaanyị na-abụ nke ọzọ nke izi mụta agbọgụ nke bụ ọmụta ọkawụ so na ibe niile ibụla ebe ka ụkwa ndị be onye ma enu ọkawa ohu ọbara ohu eriri mmiri na-asụ n'ohu ite na kọme na asị na mma akpọtụrụcha ụmụnne m na mba na ka ebe ha nọ na mma abalute ebe eziokwu na onye bụ onye isi na o nwere ka o si wedere ya ma ọ nọ mma arụ dị ya ọ nọ mma wee sikwodu biko kenene amara m etu mmesi wee kene ndị be anyị mpana ka ọ ji oke osisi asị m unu daalụ ukekwe asị m unu daalụ ọsụ ọbịa daalụ nọ ọzọ onyinye Chukwu asị m unu daalụ ekene m unu
kedụzi onye nke ọzọ na-abụ ugo nwanne abụrụ nge asị m unu daalụ na m amara etu m esi wee kọwanwu ụdị ọṅụ m nwere na mgbede na mgbọsị ọ na-eseti na mkpa akpọ m dozie ibe nji wee kpagharị ya ka ọ gwaluolu m nna ya na m akwadotegwo na mma abịa ebe ọsọ m na ya pasị the message ọ pasị nya o message ya na nna ya kpawuru ya mma ya na nwanne ya nwoke kpawuru ya mma ife ọgwa m na ya nara eme nkụja mụ bịaba nlọnụ na ọmụ bịaba n'ọnụ abịa m ebe nwa ebe mụlụ ebe wee karịa m unu malụ m malụ mba mma na unu rapụ ụmụ nkwukwu onwe obere ebe mbebe akwa ọ na-ahịa agharụ ọ narakwa na-abịa m arụ mbebe biko kenen n'aba mụ na ezinụlọ m n'aba ndị be Okoye biko kenen asị nka nkene unu ọlụ mgbe abụ anyị na-eje ụka na-ejeta ọhụma na anyị na-asị na anyị kene unu ohuma nọ na ọ dị iri anyị kene unu iri mmanụ na ọ dị nnụ o nwere onye amara ka Naijiria ya wee kwụrụ ha izu okpagharịcha ebe a na-ele eri ọ dịka gị zuo ori ewee gụgba ibere ebe ịmakwa na ọrụ mgbe abụ anyị nọ na skuul na a na-ese drọị na ise ụdị ma bụ ise asịghị na elefant ka ise ewenata ọzọ elefant dị ibe na ọrụ ka biko kenen ọsọ ọbịa junior biko onye nwe anyị gọzibe gị ọrụ ndị be anyị na-agọ mmụọ na-agọ ọjị a sị gị igbuo n'aka na igbuo na mma igbuo n'aka ekpe igbuo na mma a sịkwa nnọọ iru ka oke enwe na-agba eji wee gwa anyị n'akwụkwọ nsọ si na ịga n'iru wụ ndụ ịdaghachi azụ wụ ọnwụ ibe ọbụla ya emeghị ịdaghachi azụ anọrụ m na mgbede n'aka nwunye n'aba Chineke anyị na nna gị gwakwa n'aka nri nna gị gwakwa n'aka nri akwa yara abịa na nke ụgwọ nchịkịrị ọrụ oyibo ka ị na-alụ mgbe zibe ibe nwa a na-akọtọgara ibe niile eji akpagbu ndị ọrụ oyibo ma yara abụghị nna ya ya eduru ngozi aka nri aka ekpe ogologo ndụ arụ isi ike ụba ihu n'azụ ụba nọ ịba n'ihe mmetụ aka isi na ọ ga-adịle gị mma biko kene ebe ọ bụla isi wee wefụta ego ibe nna agwa na bifo agbabechie krismas na ọ ya ada mgbaji ịma na ahụ anaghị eju iwerugwo nke eti igwe m na agba m ihe ka ya gbakwa m krismas ọrọzụ nwa m ka ọ were nwa m nwoke enwe ebe ọzọ m kwuru ụdị okwu ana m atụkwa anya krismas ebe igekwe na krismas n'ọzọ igbo ọkọ ya kpụtara ibe anaghị akụ ebe ọ na-abịa biko ọ ya adịla gị mma onye nwe anyị gọzibe gị anaba anyị gọzibe gị ndị nna anyị ba gọzibe gị achụọlụ gị ụchụ mmụọ chụọlụ gị ụchụ mmadụ ajọ mmadụ ajọ mmụọ ndị bịara ime ụwa ha ma ha emefu ndị eke akara gị ya ezuba ụlọ ya adịla gị mma n'aba ndị elu na ndị ewenata ọzọ ana Port Harcourt ekene ngo ihe na-emere ụlọ ibe ekene ngo ana ụmụ ọchọ bụ ekene ngo nna nwa ọkọ dịgbo ekene ngo nna nwa ọkọ dịgbo nwa ọkọ afọ ekene ngo onye mụ elu ekene ngo
dada kwala ọjị ọsọ inyere anyị ichela anyị n'iru dịka omenala anyị si wedị na mmadụ na-abịabeghị bịa waa ọjị ikene gwodogo na nnabata ịnabatala anyị wee sị na ọjị eze dịkwa na eze n'aka na ịkpọwa anya bụ ike ọbụ ọgwọdụ na ya kpọwa anya anyị atabịa wee sị biko ka imezie nye etu esi emezie dejenụ onye mụ enu ekene m unu ọjị abịanụ azụ na ya wetala ọjị na ọ wetakwa n'ibe a na-atali na Jizọs Kraịst wetara ndụ wee na-agọ na ya enweta na ogologo ndụ nke na-akpa onye na ọ ya enweta a sị na ihe anyị pụtara ihe ahịa ọgali owe ibe anyị eri na ọya anyị bịara ịchụ nke onye na-achụ na Chukwu ya na-enye enye mmaji kwuru mmaji na-asị na nwanne anyị nwoke na-echikwa n'ọzọ mma nwanne bụ ike ihe echike ya nka ihe arụ oke ka ọzọ ichi aka anya nka gbadada na-ekwu na ihe a na ogologo ndụ na ego iji wele echi ọzọ anụwa na ọ ya abata mmaji kwuru mmaji a sị na atabụla onye nwanne anụ nke a na-etu ya n'aba akwa nke anyị aba ọzọ nọ mba ababazala aba ma ma ịtabụlụkwa nyekwu anyị na ọ na-adị anyị mma ọzọ mma ibe anyị adị n'ogologo kwadoro aka n'ihe iji eme okele nke obiri ibu na ka obi era ka o ji wee mie o wee sị na ụkwụ na-anọghị esie ụkwụ na-anwa wee hụrụ ewu na ya wee ewu ahụ na ọ dịkwa ka ehi na ọ dakwa ka ehi ka ị narị ya Obanada. Amara m ọnụ na-eji wee kene gị na ọ bụrụ na o kwere eme mana ịbọdoro na mma abịarịrị great honor God to me wee sị na mma agba anyị ayarazi eji maka na ọ dị ele maka amaala ngị n'uju ọ ya bụ na-agwa ndị be anyị na-agwa ndị be onye ma enu na-agbanyeghị ibe a na-akọ na-agbanyeghị nsị na onye adakwa n'ịbụ n'obodo ọ bụ na ịghọtara ya achọrọ ọzọ m ije kwube ibe ọzọ nke ọsọ nwere ka a ga-esi kwụzie ọnọdụ agbarụ ebe a na jolitere mma tụnyebe ege bụ na Chineke na-agbanyeghị etu o si wee kwụrụ n'ịdị ndụ taa wee nabata mbe taa ọ bụkwa na ọgwụ ịṅụrụ ọ bụkwa na ọka isi emeke ọkwa sọsọ amala Chukwu ekpele mbụ na amala Chukwu a ga-asọsten gị ma mgbe etere aka ọnọdụ ga-agbanwe maka ama m na o nwere ibe aka emekata ka onye ghara ịnọbe m na mgbede gwe na-asịghị jisi ike obi ekolofu na gị ndị kwụrụ n'azụ gara ibe na-achụghị ihe si n'ọnọdụ agbaka anyị ya akọ akụkọ ọnọdụ na o nwekwanụ mgbe obu adada ibe nwe ji eji enye for 2 years jee ya for 3 years ọgwụ ya na-agagharị ibe ndị ọzọ dị ndụ ewere wee nwee hope mmalụ na onye ji Chukwu ji ife niile
ntụkwasị obi anyị nwere na Chineke bụ oke nzọpụta nyela anyị ọkwa na ọnwa dịka wee etenwe obere aka ọgbụ ya bọtụ n'ọnya nwee ndụ anyị nya nwee oge anyị dị ya n'aka and I believe okwukwe mbụ that at the right time ị ga-esi n'oche a Chukwu okike ekele ngo anaghị ekele ngo anaba ekele ngo Enugu steeti ekele ngo Nigeria Bar Association ekele ngo Ananri ekele ngo Nganu Mochogo ekele ngo Nnamavulu ekele ngo Ikembe ekele ngo Kuzo Ibosi ekele ngo Eze Amala ekele ngo nwanne nna m ogbo nri ekele ngo onye m enu ekele ngo tuoro m ọvụlume tuoro m eze si na chi tuoro m Chinedu ọmụwa ọvụlumenarị
Okoye Maria Kedengo. Tuan Mazama. Tuan Mewanetazo. Tuan Mwawaku. Tuan Mwana Vike. Ochagwe Kanemunu. Ochagwe Kanemunu. Yeah. Ochagwe Kanemunu. Yeah. Rijawe Kanemunu. Yeah. Uma do de kebe ba na na. Aba wa kibia. Ngwo no ko posita si wede. Ama manya reje juwa chukwu. Odugbo ko ya aga. Anyị bụrụ ọjị ọsọ ihe anyị nabatara ya wee sị ka ike na-ege dịka omenala anyị si wee dị na ọbụrụ na mụ ka ọ nọrọ n'ọbeghị ka nnọ n'ịwafụba ọfụ esoro ibi ele anyị agbụwarịbana onwe mmịa ife idebela anyị alacharịbana n'ọba anyị bụ ebe nke ọ na-ada ibe anara akụ ebe ọ na-adụ anyị wafụba ọjị ọgbakwa ibe ya na-abịa agba m izu ebe izie pọlọ ọbaba na-azụ ụlọ fụtaba ngwa biko daalụ nụ Hey!
I want a tiny bag. Christ, when I got the rest. That's not that channel. Thank you too for remembering him. Yes, whatever on a job. I got you one keep what keep you? I'm back. What keep you? Oh, to go take a go. It's a second go. Oh,
funny now, I wanna be whatever. Achukwu kọsịrị ndị Igbo special way. Olùtọ́fúnla ní n'anya ọ̀dẹ n'ụwa. Oyibe kwuo omi atadị Igbo na anyị nwere ife o. Ibụrụ onye Igbo nwebe aṅụrị ndị fọmba melụ ga-eme. Onye abụrụ onye Igbo n'ebe n'ụwa. Igbo nwere ife n'ụwa. Enwere obodo ijelu n'ifuru onye Igbo kwalụ n'anya bụ obodo tiletio n'ụwa. Obodo niile nọ n'ụwa na ndị Igbo nọ n'ime ya. Obodo n'ụwa ọnụ n'ụwa. Iruo n'Eshia dị ga-afụrụ n'onye Igbo. Iruo na Europe na ndị Igbo na-abịa nọ. Iruo na America na bụ ndị Igbo nọbịa. South America na bụ ndị Igbo n'ebe afọ. Na Scandinavia na bụ ndị Igbo juru di ya. Igbo ruru ọnwa anụ n'elu ụwa ya. Onye mere alụ anyị bụ enyi na ha bụ enyi na anyị bụ enyi. Enwere obodo ijelu n'ifuru onye Igbo kwalụ n'anya bụ obodo etigoro ka kom. Na ndị Igbo nwere enwe na ndị Igbo nwere enwe. Igbo na-emepe obodo ndị so n'ife a na-eme iji wee gbalụ ga-atụwe mgbalụcha ntị gị ọfụma. Igbo agbachisigo nsogbu mbụ niile nwere n'ego. Ọbalụlụ kọmpini kwulu kọmpini na Lagos steeti. Lagos mara mma na bụ ndị Igbo mere eme. Ịlụzienụ n'ugwu Awụsa na bụ ndị Igbo mere ebe ọkụ. Igbo lụrụ na desert niile nọ n'ugwu Awụsa. Bukọrọ development yo webuje na be ndị Awụsa. N'ugwu Awụsa malụ mma tata na bụ ndị Igbo mere eme. Igbo so n'ife a na-eme n'ụwa. Njedebe egwu ka mụ na-eti ebe. Na Nigeria nwere independence tata. N'ọbụzi ka imeli ya, n'ọbụzi ka yo. Ya bụ nwa amadi yo, n'ọbụ onye Ọnịcha do. Nnamdi Azikiwe. Ịchọba nne n'ụlọ akwụkwọ na ndị Igbo nwere enwe. Anyị nwere ibe niile. Ojukwu jere Abụrịga na-asụ oyibo. Ebelebe wee buo ogo nwanne utubo kopuko. Ọ bụ gịnị ka nwoke a na-asụzi ife enwe? Ekwuzibe ekwuri na Abụrị ọ nata Naịjirịa ma ọzọ. Na-abụ nwa amadi amali ife asụrụ n'oyibo. Ebelebe gburu anyị nwere ọnewu. Ịlọta mgbe Naịjirịa na-enwe nsogbu na banking sector. Ofe akpalima pụta na oje mmepe n'ụlọakụ yo. Ọ bụrụ ego ụmụ mmadụ ọ bụrụ ya wee gbaa. Anya dị ife mekatala wee bụchalụ mmadụ ọya. Chukwu esiri igwe wee zutere anya onye enyemaka. Ọ bụ onye anya bụ nwa mmadụ nọ bụ onye Igbo. Prọfesọ Chukwumacha Soludo. He's the
family a kwesịrị anụ kata afọ olili a na-eri olili. Hey, it's a good friend of mine. A very good friend of mine. Hence, your brother and I must underline and yet yes, So they're Berlin. Yes, we're going to be a Berlin. Okay, it's a people Chirinka. It just have you have to put in a lot of money. When I come more than there, when anything the diabolic in there, only invite friends to come and eat and drink. After which, you start enjoying the dividends of everything. And the others, yes. You have in alignment with other it all depends. There will different models how other sides take. Others have their own style and culture how to take that other side. What and so many other things have their own. So what advice do you have for the young? If not for this, these are my children. I did everything for them, indicating that other title that is what I urge people to do. Yes, I urge the younger ones to come in and witness what is happening there. Your name again? Madubuku William. Also, Ichia Ikeje Jemba. Thank you. Thank God. Yeah, thank Ụmụakwụ ma nke ndị inyom gị ihe bịala eji onye fụrụ rito Okay, so
I salute you.
Chukwu ebe mme ekele ngo. Ezinụlọ ekele ngo. Onye ọha ekele ngị. Anyị kele ekele ngị. Chukwu ekele ngị. Ibe na-emeli nri ibe ekele ngị. Ibe nri na-emeli ibe ekele ngị. Chinwoke ọdụmba ekele ngị. Anadị mpani ekele ngị. Agha m nwa were ugo. Agha m ọrụ anya nne ya. Agha m aka zuo ugo. Ọ bụghị Ilikano. Thank you. Thank you. Chukwu okike ekene ngo. Ọbọsị bi ọrụ ekene kweta ngo. Anarụ ekene ngo.
melo wekene ngio. Nri bikwa ni ekene ngio. Namoke no good weke yo. Alikem ekene ngio. Onyara ekene ngio. Ogbo ri ayi no bi ekene ngio. Marie ekene ngio. Ọba Ugochi Meleze. Abawo kali ọzọ. Ọba kali ọzọ na nri. Ọmụ eze a na-ekwute ekwute o. Ọba eze a na-ekwute ekwute. Ngwatuonu ọka okporo ụzọ. Ọka okporo ụzọ. Nwayọ. Banata. Thank you. Chukwu okike ekene ngo. Anari ekene ngo. Anapota God ekene ngo. Ochagumulanye ekene ngo. Iweri na mmeri ekene me. Iwe na mmeri ekene ngo. Onye mwenu ekene ngo. Okoye ekene ngo. Ọzọ mwana m ekene ngo. Tụọnụ m ọzọ mma. Ọzọ mma. Tụọnụ m eweleta ọzọ. Eweleta ọzọ na nri. Tụọnụ m nwa ọkụ. Tụọnụ m nwanne m ike. Ngwangwa n'ịgba. Ọ bụrụ na
ekene ngị ibe eri na-eme n'ibe ekene ngị shell na-agba maazị ekene ngị aha ọnwụ Ugochi Meleze aha ọnwụ karịa ọzọ aha ọnwụ eze a na-ekwute ọwa ọkwa kwutele mkwute a na-ekwute m ekwute ngwatuonu m ọka oburu ụzọ ọka oburu ụzọ. Thank you. Ice. Thank you.